Onye isi ala Bola Tinubu ekwupụtago na ọchịchị ya ga-ewepụ ego ahụ gọọmenti na-etinye iji butue ọnụahịa akụrụngwa petrol. Onye isi ala mere ka amata na o nweghị ego ọbụla a mapụtara maka ya bụ ego a na-etinye iji butue ọnụahịa akụrụngwa petrol na amụma ego ọlụ ala anyị malite n'ọnwa Juun 2023, tinyere na n'ihi nke a na-ewepụgie. N'okwu ya na nguzobie, Tinubu kwuru na ọchịchị ya nwere ebumnobi ịkwalite ego a na-enweta site n'ihe ndị a na-emepụta n'ala anyị bụ GDP n'aha ịchafụ bekee ka ọ bụrụzie 6% ma ọ pekata mpe kwa afọ ọbụla. O kwekwara nkwa ịdị na-edu ala anyị a site n'obi ebele na ezi mmekọrịta enyi na enyi nyere mmadụ niile. Iji wee fụ na iru ọchị ga-awa ụmụaka ala Naịjirịa, kansụl ime obodo Anaọcha esonyegolu ndị ọzọ n'ụwa dum n'ime mmemme ụbọchị ụmụaka nke afọ 2023. Mmemme a were ọnọdụ na isi ọnọdụ kansụl ime obodo ahụ dị na Neni. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata wetara anyị akụkọ a nke ị ga-anụzi ugbu a n'uju. N'okwu ya, Maazị Ọzọ kwuru na ebumnobi ọchịchị nọ ugbu a bụ iwepụta ọnọdụ dị mma maka ọmụmụ ihe ma nyekwara ụmụaka aka ịhụ na ha na-eme ọfụma n'ihe ọbụla ha na-eme. Ọ kọwara na gọọmenti steeti a bụ ndị chọrọ ka onye ọbụla bụrụ onye ga na-etinye uchu n'obodo, ka ọ na-ekene Gọvanọ Soludo maka iwunye akụ na agụmakwụkwọ nakwa etu o si wee ndị nkụzi ruru 5,000 n'ọnụọgụ n'ọrụ. Maazị Ọzọ gwara ụmụaka ahụ ka ha ghara ịdị na-agha akwụkwọ ma kwụsịkwa inwe ajọ enyi iji wee hụ na ha etinyeghị onwe ha na nsogbu. Onye chairman na ya bụ mmemme, Barrister Pete Emene, kwuru na ụbọchị ahụ bụ nke ewepụtara iji wee mee ka ụmụaka nwee aṅụrị dị ka ndị ndu n'ọdịnihu, ma kene ndị nne na nna ndị na-azụpụta ụmụazị a. Dịka emechara ịkwụ n'ahịrị n'ahịrị, Regal Secondary School Nri gbara ndị nke mbụ, ebe Ojiakọ Memorial Grammar School Adaziani gbara ndị nke abụọ n'ogogo sekọndịrị. N'akụkụ nke ndị praịmarị, Ezeani Obidigo Primary School Neni gbara ndị nke mbụ, ebe Central School Obeledu gbara ndị nke abụọ, Ojiakọ Memorial Primary School Adazi Nnukwu gbazia ndị nke atọ. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya nyefee onyinye dị iche iche n'aka ụmụ akwụkwọ ahụ.